green. Udanania, udebendinso. So, una for no working now. Yes, Neluna, the new line of Fama, Elena of Fama. Yeah, but work, yeah, one eye bo Akuzayon nwa Idume. Oye nyanwabo, onya na kpa Akuzayon Christian Idume be ezigbo afia. Video nwa kita bụ video to clear the ihe na-eme na Zion live tata. Chọrọ m ka mkpọ the main video kunu da asị na nna Akwa asịrị mana nene na anya here. Ihe a bụ na gịnị me na live na Zion tụrụ mana Zion na-eme pick your match, pick enyi gị nwaanyị. Mụ amara na Akụ Zion ọ jere ije pick nwaanyị ọfụ mana nke ọje kọpili ihu oche ka nne enekwe wute uhu anya asị na anya okenye ji enyi ihe dị na akpa ka nji enyi asọ okenye mbụ mụrọ m na Akụ Zion ọ jere ije pick nwaanyị ọfụ mana nevertheless nekwa nwa sisi na ya n'akụkụ na-egosi ya ebe na-ewete style mana ụdị ka emechi anya ka sị na ya afọrọ ya just mechie na anya wepụ gị ya guy man wepụ go the person na wepụ gị ya mana nevertheless here just a video to prove to people igosikwu na gịnị me na no nwere ihe na-eme na suspend ha Akụ Zion na Zion ministry because for ndị na-asị na-enyere ya 3 months break strike akwụkwọ unu fụka ndị asị achụ okwu ndị mmadụ ya nọkwala ọnwa ha ebuni ese ndị chọọchị ndị oji pak bụ onye je eme gịnị deje post that post onye nwaje je mee ya si na achụrụ Akụ Zion na agụgbuola na Zion suspend ha for 3 months na aghọta so maka ịma na ihe ahụ bụ na ha na-efe na ahịa bụ na ha na-amahọ ha ma nzu ọbụna mmadụ amara ahịa na dị ahịa ma nzu so na-ene n'anya kwụ na afọ nwoke. So this thing na today bụ live in Zion ministry happening. O wesikwanụ ka o mee the video gosi ụmụ ka ọ dabana na o mechara ya eme asị na pre-recorded na ha record na post na ka esi eme arrange mana to God be the glory and to the shame of the devil this video was done live and direct. So achọrọ m igbu n'ogologo oge achọrọ m igbu ikwukwa n'ihe na-agbaka moto mana one thing na-ekweta wuru nkwa na gịnị me na this video ya dị ogologo so achọrọ m ka ị na-ege m ntị n'onu ka m wee kwuo ihe dị m n'obi. Ejikwa m ohere wee sị na ka mbebe adreesị ya some of those things ahụ na-abụta ya bụ ihe na-enye unu nsogbu ya bụ mmadụ pụta ọpụ ọnụ n'ihe o kwesịrị na-ekwu ha na-ekwu ihe ọzọ because there are a lot of bloggers abịago ka ha wee mee gịnị ka ha were ohere a wee shine nwa sị na ha na-ekwu elu Fada Mbaka because onwe ihe na-akwado ime na people are not paying attention to it. Ndị anụnwa gbapụ ha gbaghalịcha ha si ike sympathy n'aka ndị Zion ha na-afọrọ they will stop fighting the message mmadụ na-esend na-ekwu and they will start fighting the messenger. They are not fighting the message but the messenger onye ahụ na-ezi that ozi ahụ onye ahụ na-eme that exposition onye ahụ na-ekwu ihe mmadụ gwara ya that is who they are fighting but they refuse to pay their message. Asị nka nwere ohere wee kwuo okwu anụnwa they refuse to take that message amakwa na nna na onye a na-ekwukwa n'okwu sị nna ka egekene ya ntị ka anụ kene na ihe onye anụnwa na-ekwu onwe ka o si dị onwere eziokwu dị na ya onwere asị dị na ya si fapụke na onye na-ekwu data okwu ahụ because na mmadụ n'ọrụ onwe ya ijeje postue si na gịnị me na-achọ na Akụ Zion na Zion ministry na thank God for the media social media space na evangelist Ebuka Obi na-ege ntị na the voice of the masses. The young man wepụtakwana wee bịa Zion ministry today wee bịa megin live video and direct. So I want him when video man to when I saw now these people are still the same common enemy of the church. Na actually home they never attempt for anything good in their life. Yeah, they have to begin to Igbo ebe ọbụna view yesepụta ebe ọbụna gịnị me social media money yesepụta or you had interested in ya. But these people they don't even care. They don't care na edendo na anwụ na agbago na agbada. You had the after as long as they will put that person down because they are seeing anybody they associated with the Zion no nya na eme ha sisi eme. Man, I don't know their pain. Man, they should forget the fact that no onye Chukwu bụ n'elu onwekwana mmadụ ji ibutu ya. Akụ Zion pụta bido bitters n'okpuru Akụ Zion n'ọnụ gwidi na-ebi ndị mmadụ kansa na-ebi na ndị mmadụ liver problem na-ebi na ndị mmadụ nka ekwu ya
ma ndị jeje ndị otu local government chairman ma ndị na-eje enye narrative na-aba gidigidi, forgetting the fact that this young man was the person ma gịnị nyekwala unu aka nyelu unu ihe unu need, just because na gịnị me he wants to maintain friendship. Unu gbagidi ogo John now with people say mba na mmanya will not stand, it will never see the light of the day. But to your greatest surprise, Zalo bitters became the highest selling bitters on ground now. Zalo bitters a na-elechi eleta chupu Holland ya na ele onwe ebe na ngwa ahịa dị na moto gaba ahịa, ngwa ahịa na-abata na shop ga-agaba ahịa already. Unu sị nke aha na ọma work gịnị at the end of the day gidi ihere wee mee gịnị wee bụrụ nke unu. Ihe mmanya ahụ unu si na-ebute ndị mmadụ liver problem and cancer bụzikwa unu nwajeje na chi ya azụ chisi na weje mee gịnị je na market another bitters. It's a form of robbing Peter to pay Paul. If people are not seeing the greater light, for now these people are the same common enemy from beginning. I told the people in the morning that that serpent seen at the book of Genesis gidi and gave up his own offspring. Jesus, God is going to assist Satan. Now this woman will give birth to his own offspring. Man, the seed of the woman shall bruise the head of the serpent. That is why Jesus said, every time I follow her, say, how you brood of vipers, new brood of serpentine spirit. The same that old story was what migrated himself to Revelation. And the woman and that great dragon. So as a Christian, as on your bony feeling again, you want to be a Christian. Never allow these people who follow them. Don't allow them to shine, because at the end of the day, how you do sag again or then how you do sag gaba them because that is what they have done to everybody that have supported them in this series. Everybody needs support to hand this series. That is what they all did to that person. Man, I play video when you walk na the video when I saw no ken no osisa he na anya odida. Osisa he na anya odida. Osisa ha na ya kwatu na his drink will never see the light of the day. Ha ebu bata mmanya na ahia. Kita mmanya na aga ahia ka akara ọkụ. Bugharịa rumo si na na onye a na-achụ onye na nke a na-achụ onye na nke a na-enwere criminal case against him, na-enwere nke against him, na-ejikwa wee lee nke. All those things ị na-eme bụ gịnị ka iwe mee gịnị bute propaganda. Mmadụ jeje si na bịa pụta mgbe ha si na ogolo mmanya na-ejikwa wee lie ya ego. If people brought out the video, if you brought out the video, wevaneze kubwe camera n'ụtụtụ mewe video that morning. Video bana ejikwa wee jide mmadụ that they will make sure that money is being recovered. Gịnị. I told them that when it comes to business, people should remove emotions and sentiment aside, because every business has their rules and regulation, which is binding them that no refund of money after payment. Man, these people be a bull n'isi. Say my mama him na kona enyechi ya mmadụ ego, knowing fully well that na receive that's good ka which ye gas onye nwe company na afụ name of payment as the name of your wife. You as the husband, you are coming to claim no go akwele ogo no go anwe business. It doesn't work that when onye nwe business we say no ngwa jewe no court. Edekwa na by now na ejego court ka we know the case ka nya the man ego, which I came out and I told them say again ni ha no wunu na balamba nkwa the same unya energy anu wunu je bamba energy unu yikwese iji wejeje cool da nwa yoba akoza yem biko si anna biko Christian nwe Idume biko mela ya ebele anyị mana anyị ekwuchoko mana biko onwe ka anyị siwe mee gịnị mpulukwa mmanya anọnwa in relationship sake, because I keep saying that whatever money can buy, relationship can pay for it. So abịa meet ya ya biko si anna ka bana arụ biko onwere onye ọzọ chọrọ igo mmanya ka esi n'aka nwoke a bi nda mana nwoke anụnwa, are you willing to bear the loss of ngwa ha anụnwa nwee ike ịdị na social location? Are you willing to bear the loss of 1,500 n'ihe a na-ele ka afụ na-elepụli ya
we see n'ime we gba moto we supply ya ndị ọzọ. Are you willing to do that? O nwere onye nọ na location gị na-edele mmanya kwụgola akọza ya ọnụ gwa sị oke na enwe m so onye mmadụ go nakwere aga, can you please go and carry it, or the personal transport. Well, this will come to again to a mutual understanding. Everybody aghọta onwe ha zuo ike, mana unu kwechiri si na ha the fund edokwa na by na akpọgo akọza ya on time o ya tai ma ọrụ ụlọ m nwasịcha ya agba ka ọ kwụọ ya mmanụ mpụta kwuo okwu mgbe ahụ ata gị amasị onye ọjọọ na support ajọ ihe, that I'm supporting somebody that ate 13 million naira mmadụ. Nsa aka na nke bụ na supporting somebody that ate 13 million naira mmadụ olile ego ele business ka eme. You got to go business, and the business did not work out according to the man's plan, because at the end of the day, the man amaranya business. He did not inquire about business actually, but he just went there again and deposited money because he felt that no, he went again. That is number one act of greediness. But if people fail to understand that fact, just because now Zion will associate with Zion Ministry Evangelist Sebukobi. Now, na video has circulated kemgbe 2 days now. Na video Fada Mbaka menka, Fada Mbaka jikwa ekwu nka, forgetting the fact na onye na asisi pụta ka etigwe bụkwa the same you pụta asị na Reverend Fada Mbaka kwuru dibia about 80 dibia so ụgwọ. O ihe kwuru na your video. Ikwuli ekwu, mana a lot of people are forgetting that fact, not that na gịnị me onye Igbo na-achọ ịkwatu onye Igbo ibi ya. Then ineza ndara was the common enemy of the church. Now choose again as we to another church. Which never born follow her, like I always say, all Hanwa, all those brood of vipers are, all those ndala, ever born follow her. Anama her also up all the time of my life on GFA, because I'm seeing them as the same common enemy, and that is who they will always be. And that is who they will always be. And I think na okwu for obele ka nda wele but to wacha mmesi. Man, in all of these things, I told them that what is what doing is what doing well. One more, just because one believe on one can or not trust evangelist Sebukobi does not mean that anybody will find around him but your job. Now what I go kita na voice note je pa ka ko na fagale mbona ya ko sayo nego. Iti tu ya ko sayo no Idume. We can open ya forward the evangelist Sebukobi your voice no makana page give me maybe. One thing people don't know that once you are mingling with a rich man, one, you must have patience. Two, you cannot that rich man forget as onye bialu lily all the time. What are you presenting? What problem are you solving for a rich man? Somebody told me that people give to the rich to be rich, and they give to the poor to be blessed. That is all. No matter go na one rich man here, rich man in the one and care. Oh, you blue or something. Go for no again. And the more that is the more name. So you now be organizing. So what problem are you solving for that organization? Kina abia kiwe megin kiwe libu kiwe babo. That is exactly the problem. All these people be like Ozayon so biayan no ifulu no na bianso is a wise man. Onu na bianso is a wise man. Unu bianso kuno say as se je ya kwala. Ko were ze go eju we zo gotelo umuazi nan gotelo umuazi pick milk we zobazia dị mkpa anụm na nwende na asno akwụchala ha ma ogwu no pụtalo go ogwu no kwalo go hotel ije marketing okpolo nwa kponye gị ọha obi bịalụ I may not say those things business or grows kwa aya chata moto aya kwa influencers ụgwọ o ka ndị ọzọ si eme. Peter Obi ji wee sị na gịnị I got that advice from a madman. I had a man elele onwe. I had a mama again na-elele onwe. And one mistake again people are making, ha na-achọ ka onye ọbụla ha na dịrọ na mma ka onye ọzọ nọ around them bido hate that person, which is wrong. That is one what is again the last class ya graduate to become a full witchcraft. That class of muna Mr. Yadro Namma and muna Mr. Said Namma. I will now come and find a way to manipulate Mr. C. Go hate Mr. A.
kahana abo kemegene nemukwa issue. That is what our people are doing, all of them. Hancha. God no more. Bye bye.